Gbam. Gbam. Bam, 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 bam. And why you guys are queer? Ebe ga ị na-ekwu ya ọ na-ada gbam ọ na-akụ n'obi a na-akpọta anụ na-enwere obi if you no get mind no put body if you no get leg no waka if you no get nyash no sit down nwanne m Afam bụ odogwu bụ Dr. Chijioke Igwendo ya mbaba ezigbo onye Aba nwanne odele ụwa na nke ikpeazụ a ndị nwanyị onye mụ na ya nọ tata bụ onye unu n'iru akwụkwọ onye na-eme anyị one or two things oji nshi eme ọgọ oji ọgwụ eme ọgọ oji ọgwụ wee bili alụlụ anụmele eze one na Aba ka anyị nabata nọ Akams bụ Afam Akams sometimes na-afụ afa ya na-asị Afam bụ Akams Akams bụ Afam Akams bụ Akams it's not confuse him sometimes but the thing need to confusion Akams bụ Afam ore nsi agụtọ nkịtị ngore na-akpọ nsị ịghọtago ịmara ugbo ma ọ bụghị na okay ghọtara yes you're welcome thank you very much no itere arụ na Gbam kọwala anyị kedu onye bụ Akams okay nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị matara mụ na ihu akwụkwọ onye social media Akams bụ onye eji ihe gbasara ejije agadi nwoke mara agadi nwoke na-eme ihe bụ ọgwụ n'isi dịkwa na arụrụ ana ịghọtago ebe asịsị ejene ka ọ na-eje ihe asịsị ekwune ka ọ na-ekwu ịghọtago n'ụdị pụrụ iche kwa na ọkwa ahụ nọ nke ị na-egwuru bịa ọkwa in a very special way ịghọtara na Akams ada ụzọ na-abụ ị na-Akams mana Akams ka ị na-eme so ị na-achọkwa na Akams na-abịa mana ihe na-abịa ihe na-achọwa ihe Akams ya eweta Akams abụ m onye na-eso ife na-eme na-amasị m maka na onye ọbụla abịala ebe ana m agụ ya nke bụ eziokwu wetago ife na-eme na-amasị m ana m ala ike isi ekwunye bụ okwu ana m ala ike isi akụ ya ọbanye onye bụ ike iyi jins iri polo ọma mụka nọ agadi nwoke na ahụ m n'ụzọ asị m ya ara akpọ m yopi mana mbugharịa na ụdị m asị m onye a bụ onye a ịghọtago awakwa ma ya aghọta ịmana adịkwa ka adịmụtọkazi m too much akwa ya ka ndị iri nke a pụtazi na ọkwa onye a bụ onye a ị kwesịrị iji ife achọrọ because ebe a global interview so at least ka amakwa na nwoke bụkwa two face ihe nchenji chara because asị m na mụ na asị ka ndị otu abịa adịka eji m ọgwụ bịa ebe a you are going to run ọ bụrụ na ịdị otu abịa you will not enter this factory ị ma abanye this factory today security will hold me Akams kedu the inspiration behind your niche as in ụdị content ị na-eme enwe ndị na-eme di na nwunye nwe ndị na-eme onye amụma nwe ndị na-eme nwoke ọgwụ nwe ndị na-eme obodo nwe ndị na-eme otu nwe ndị na-eme main market kedu the inspiration behind this your concept? Well, nke bụ eziokwu bụ na first of all my inspiration behind this concept is it came from my dad, my late dad, may his soul rest in peace. Amen. Because mgbe anyị na-eto ịghọtago mpanwụ somebody na-akpọ even mgbe anyị na-eto dịka egwu ọ na-akpọgodo chegizi anụ mụ the first son ịghọtago so o nwere ụmụ ụdị egwu ndị 77 ha agba egwu ndị tara akị and I don't know somehow because of gene esika I paid interest in those songs. I was not singing along then mana mgbe m tonitezi wee mara ihe mfu na egwu niile ahụ ọ na-akpọ bịazi dịka na-agụzi dị egwu so from there I discussed with my dad. He tells me some stories. So from that stories and everything, I started putting interest in these epic stuff. Okay. Yes, and I'm one these work. And the one man who biri. So man who ma kwasokwa we say maka na ịbago cheke ebe na agadi nwa ya na aka akọ sọsọ money ya no na akọrọ ga akụkọ gbasara ihe magon ba na itimantamimo. And I was watching her in Alota. So after all these things, I tend to understand that I can do like acting in Alota and at the bad. Yes. In Alota. Then in Bia close to the bar. And this work, but I want if in all with open and this work, actually because in the bar na one jackery of ma and ha na-eji ekwu okwu. Onye ndị ọzọ nwere ike na ụna adị 20 na ebe a. Ịghọtago wụ na achọrọ ịgwa gị okwu and ya ha ịghọta ha ọsụwe n'ụzọ arụrụ ana ya ha ama ịghọta so all the things so all the concepts came from
I would say it came from the way the things I loved when I was growing. Sure, you guess, and I now understood it, mastered it, then you got that. All the thing. In ike ego some of those songs in ekwu na nna ya na-agụ mgbe bagogo ọrụ ka ịmakalụ ma nwekwa ndị ọ dị kedu ka m ebido kịta na ka ọ na-abịa abịa ọ na-abịakwa abịa mgbe ọ bịa eme ka mmalụ Akams gwa anyị achọrọ m ka ịrụ ọnụ anyị through your biography because o nwere ike ndị mmadụ amabe this person as a person. Gwa anyị ebe amụghị, gwa anyị ebe ito, gwa anyị ebe ị ga primary school, gwa anyị ebe ị ga secondary school, gwa anyị ka o si dị n'ebe ito. Gaa n'iru. Nke bụ eziokwu bụ na ebe nto ịtọrọ m ofu ebe amụ na Lagos maka na ebe anyị niile bibu. Then from Lagos I gbanata na East ịghọta. So East agbadata bụ na Ebonyi State, Abakaliki to be precise. Abakaliki I know. We came down to my father's sister's place. So I know ebe so I know from Abakaliki wee gụọ primary, gụọ secondary. Okay, na JS1 ka m si Abakaliki gụọ Okigwe. Ịghọtago igosi gị na so Okigwe ahụ wee gụọ ruo SS1. Ebe m gụrụ Okigwe bụ na Banaso Anglican secondary school Banaso. I'm shout out to my classmate because somewhere come on as we be close nwe hapụ mgbe ahụ. Then I gbadata to Aba. Ịghọtago Aba ka m nọ wee chịkọzie ọwa Aba ka m nọ wee gụọ SS2 and 3. Ị na-aghọta. Then ebe ngokwa na Aba Osiki secondary school. Ị na-aghọta. Shout out to my classmates there, So Aba ka m nọkwa ruo now. Mwa we ezigbote onye Aba karị ihu na nwere ọwụ inside enwete ga so mwa we ezigbo onye Aba yọtala. So the thing. So Aba ka nọ. So Aba wo the groom like Aba we mere nji wee wa anya. Aba ga-eme m bịa Aba wo na ntiri mbegodo ọka bi onugbu nobody bonyo. Boy, ole boy, dey me. Ị ga-awazi na. Nsogbu adịrị ya. Kedu ife men na iji wee na-akwụ ya live niile Lagos, Abakaliki, ọ soja ka ọ na-alụ ka ọ bụ kedu ife na amụọ mmadụ akara aka ya wa akara aka ya. Yes. Ịghọta. Ya mmajewe in details emere eji na-akwụgharị mana ifugo note o si wee dị achọ mmadụ na-anụ ofu ebe ọtago mbọkọ ọ na-agba ịghọta onye si na secondary school wee choice gbawa mbọ. Yes. ịghọtago m nọrọ na school na ọ bụ na school atọ m ụtọ I vamoose go to another place and finish it. So ya ịbụ onye arọ ndị Izuọgụ. Arọ ndị Izuọgụ bụ obodo ama ama n'ala Igbo n'Imo steeti. Ịkpọrọ arọ ndị Izuọgụ ịkpọ ọnụ perikome na anyị aja alọ. Emere ihe ọzọ. Gwa anyị kedu ife mee arọ ndị Izuọgụ ji wee dị iche and then enwegasị impression about arọ ndị Izuọgụ that people have, ọgwụ asịrọ mana some people ma arọ ndị Izuọgụ na asị arọ is a very sweet place and then have a very rich culture. Thank you. I remember that anyị mee Ikeji festival as a case study in theater art. Okay. Gwa anyị maka arọ ndị Izuọgụ. Well, nke bụ eziokwu bụ na I will start from arọ ndị Izuọgụ is a vast a vast community in Aghọta that has up to 3 local governments in Aghọta. Yes, because I think this is the biggest migration of arọ. Arọ bụ ndị njenje. So ndị mgbado ndị bịara ebe ndị si mba niile bịakọta ọnụ akpọ ha ndị arọ ndị Izuọgụ. So omenala anyị kwanụ is one of the sweetest na Igbo. Ị bịa ruo nso ị marụ. Omenala anyị ejisighi aka ike ọ dị ụtọ. Ọ wụ na ebe ọ na-atọ ọ na-atọ karịcha were ebe ọ na-eni n'onu karịcha ahụ. Ịghọtara because na arọ ndị Izuọgụ ndị ada one of the powerful arm enwere in our district. So o nwere ka esiere eme ihe na atụkwa nya egbu 5 o'clock ụtụtụ abaniche gị from the village to see how strong very early in the morning even mmadụ ya arọ dị ase so igosi gị na ihe ọjọọ maọkwa na arụrụ a na-adịghị nya anaghị anabata ya. Ịghọta nke ịbịa na onye ndị mmadụ si afụta anyị ọ na-atọwacha m ọchị because ịbụ a na-asị gị mgbe ụfọdụ ka ọ na-atọ m ụtọ atụzi enwegodo ihe nwa ji atụgbu egwu ihe ahụ that the exaggeration ihe ahụ ha na-eche iwere ihe ekonu mana nke bụ eziokwu na ndị be anyị anaghị agwọ ọgwụ naghị asị afụ ya ọ bụrụ na achọwa ndị na-agwọ ọgwụ n'ala Igbo
enwegasịrị enwe ndị wo first 10 before akpọta that myself. The thing will know Pericom, as you mentioned earlier, he's the Lion of Africa. And don't marry him, you are Lion of Africa. Omerumenana at every point. He hit all the points. And I got so due to now to me omenana embrace right from Mbaha. I be art go film. Film ha art. And they hear film in the Africa Nigeria. In the Hana film too. I don't know. When they are not where nice. So that's a film at home. Or this year change many people's mindset. Yes. Forget the message of the film. So I don't this it's not if you make them toward that talk on this the mindset changed immediately. Our people na nabata mmadụ ọfụma. Ivuru onye ọbịa. Onye ha nketa ebe ndị izu ọgụ na aya ha bụ m. Kwa na nete go ọfụma. Ihe ọwụ na ịchọrọ. Ọnwa ka ego ihe ọwụ na ịchọrọ ebe iri. So ya bụ ebe ahụ nje. So ndị be are people that welcome we welcome our visitors very, very well. Do you get? So, and we love our tradition so much. More than food. Ndị ọmọdé asị gị onye ndị zọga sị gị izu ọgụ m kwenye na m nni. Ọ sị ka wayo waya asa onye ndị izu ọgụ kama ọ ya abịa wawe ndị izu ọgụ ya were ahịhịa. Na ndị izu yes ndị bay na-ekwu. So to see how we love our tradition so much. And ndị bay jikwe na ego. I will people now maybe we have that quality to be the two shouts. Cloud. Chase the cloud. Not high off, but the buy was silent billionaires, and then them must gonna buy weapon. You got and the time now you don't know what I have money. Because I go see. You got that. So all the thing, our people are very loving. And I'm na-ekwu ya ha na-ekwu. Mbosa wone kpọrọ kwa ndị izu ọgụ, m ike eji anyị. Ihe ha na-eche awụ ihe ọgụ, ike eji ihe ọṅụ, ike eji ihe ọṅụ. Ihe ọṅụ, enye bata no let's say ijiriko na arụ a na-abịa. Ndị arụ a na-agụ na ha ya anọ. Ijiri nọngọgọ na mgbe ịchụ na okorobịa ka ịchọrọ iti ndị dimkpa nọ nya ama aka ọkwa na eji amara dimkpa ịghọtago a sị na ihe ụzọ atọ ka eji ama nwoke inwe ha ọgwụ inwe ego iji ha ego inwe mmadụ ejiri mgbọrọgwụ n'aka anaghị ekote ogorobịa n'ike you have to have one ịghọta so ya eme o ji awụ onwe ndị izu ọgụ gba aka na-enwe ihe o ji eme oge imekiri ọ bụrụ na inwe ha ọgwụ ndị dislim ka anyị nwa na-enwe ha ọkpụkpụ nwe something so that ndị anwe gwụ bịa iwere ihe ahụ iji bịa were ịtụrụ ilu a na nlete some of your ihe na ị na-eme ị na-akụ ilu because abụ m onye ebe Igbo na-amasịrị nne nwee ike imela anyị sampụlụ one or two ilu ka ndị ọka esi ekwu na arọ ndị izu ọgụ na be anyị nwere in fact mmasị na ndị izu ọgụ by itself nwere specific inu nke anyị nwa ịghọta maka abịa sị gị na ọ na-awọda wuo mbe ọkpụrụ agwọ agada nwaanyị ji buru ọsọ eke na ala amacha ya machọda mpụtụ nwoke mpụtụ nwaanyị ịghọtago abịa sị gị na mgboro na-abụ kekweja ekpe na-akpọ dike ọkpụ ya na ndụ ọgbụ ya n'ọnwụ ọ sị gị na enye meji iwe ruguru wee kpọọ ọyọgọ ọyọkụ maka onye ha dụ mma ma ihe ọ pụtara na ihe meji iwe ruguru kpọọ ọyọgọ ọyọkụ maka na onye ha dụ mma ọ ya rụzie na iju ya ụmụ ya kọrọ gị ịghọta so ka ego eji nụ nne m bịala ịghọtara ndị gị nwee ihe na podcast echepụta ndị gị okwu na mụ na podcast nsogbu adịrị ya ego ejiji nne m na n'iyi nsogbu adịrị ya pụtara nne m anọzi anyị na Akams ka nọ Akams achọrọ m some people nwee ike ebe aka na-asị ọ bụzụ ka onye a mma bụ ive a nwee ike ịbara anyị na karakta obele ka fa gbakwala enwere ka isi ekwu ya iri ekwu ya emesi ọnụ ka onye nwee cardiac arrest karakta gwa nke nọ nke mgbe ọnwụ na ọka mmefe mgbe e ga-egere masị nze mana nke bụ eziokwu na fiọm anọ m na karakta na ịsịkwa na ọya mbaba ka ị na-aza ịghọtagwo ana m afụkwa n'aka ọrụ ọ bụ ụfọ ihe gbasara ndị Igbo ị na-akwalite anyị ọfụma ịghọta ihe through podcast ịghọta onye fụ dị ma ya kwuo ịghọta yes ọ na-abịagworo m echekwa m na ka esi eme na podcast wee ebe nye nwa tii ma onye onwe ya dịka sọfe ihe eji emaba chegọba na-atarịwo n'ọnụ mgbe a na-ekwu okwu tii mmiri agwe mmiri na be m a na-ekwu ebe nwe na be m ịghọta so ọ nyewe ihe ahụ mana nsogbu adịghị
ebe isi m bịa m dị ọcha ma emene ihe arụrụ ala ma eji n'ọgwụ bịa ịya nanụ m aka si mba dị m anaghị aka orubenu si gbanyere ya ihe na glass cup wetara ya energy drink ka ala dịkwa at least ife ihe na-afụ online na-anụ m aka n'aka akwara nwoke ibe gị na onwere akaekpe ka ga-ada akaekpe ana ma mara kudu si akwado before nkwe na akịta iwọ chairman Young Content Factory si wetara ya energy drink ka mara na ọgbam ka ọ bịa ka ekwu maka Aba okay ịma na asị na enwelu egwu rough coin go Aba nwere ya Aba nwere ya what is the big deal with Aba kedu ihe mee Aba asị gị na nwanne ndị too na Aba New York asị nwanne and then I'm friends from Aba so kedu ihe mee Aba ji wee dị spectacular and special okay nke bụ eziokwu from egwu rough coin ahụ egwuregwu Aba enwe mugu yes nwe dị ka mugu na Aba oles m iwu onye Aba nke yọtara yes ọ bụrụ na ị toro na Aba ya ọwụ na iwu ezigbo onye Aba ị ga-awa anya yes ị ga-ama ihe anọ yes onwe ya na-akpọ KD 41 ị ga-ama dị 41 ị na-aghọta ya mere nwe onye ọbụla na-agara obodo ọwụ na ọ gakwara azụ na onwe ewo so far na ewe confirm Aba person ọ dịkwa ka na egwu rough coin na ọ sị gị na ọ ga Lagos achọ wine ya ọ wine kwa ha gozikwa na ihe onwe ewo ihe yes yọtara so Aba is a business area yes Aba is a very business oriented area. No, thank you very much. God, Sprite. Energy drink. Thank you. So, Aba is a vast business area. You know, all one area Aba you must be business oriented. And Ibia Aba we ask you were selling pass Ibia Aba. You know, Iburu Zbotego now. You want everybody walking talking, but you know Iburu must go. You know what? So here mere Aba the what Aba wanna when you wanna Aba cannot envy also go be na Lagos ọ ga-atọ gị ụjọ onye nọ na Aba na-eche echiche ga Lagos because of yes now onwe ezulie Chineke ekike na-eme na Lagos na Aba ka ihe niile ha na-eri na Lagos na Aba ka na-arịa Balenciaga pụta echi arụ na Aba taa rụkwa the same ịchọ nke wu less quality arụ ịchọ semi less ịchọ original to original ịchọ original Balenciaga Aba nwere ya kedu akwa na-akwa Aba na-akwacha akwa distribute to Enugu distribute Ọka distribute to Lagos Aba Chineke God makwa iwe Aba if you never come go see onwe onye na-azụ ahịa na Nigeria ma ndị Hausa ma ndị Igbo ma ndị Kotonu na-abịa Aba ọ dịze ka Aba wo the head of like meji imagine na ọ bụrụ na abịa sị na aka ebubata na gọọmenti na-enye anya na the industrial part of Aba ga-awụ Japan of Africa na arịa kedu slippers ọwụ kedu kesi pasa na-ewe ma nke na-ewe ma Versace Dior Green Gold na Ntamimo ha na-arịa na ka a na-ebi made in Italy na ahụ made in Italy ebie ya original made in Italy gentị ọ na-abakọ ya ngoro something ga nweba na-akpụ isi mmiri n'ime arịa ịga n'isi mmiri si ha rụọrụ gị first grade iyiri ya pụta side na Anambra steeti ọ na-eto m n'eko iju omego nsi ọzọ na 82,000 asị so fia Aba fia ihe ọ niyi kịta na ọgwụ na ihe niyi kịta na ahụ na bụ na maybe ịzụrụ ya 50,000 naira side ya mma this exact thing mee gị na 30,000 or 25,000 naira ma mba shop mba Aba Aba is a very great place and the way our own orientation is different from other people's orientation and we have this thing of we can blend abịa hala ịtụghara ọ dị ka mgbe m bịara Anambra steeti mgbe m batara ya ebiri na dịka ịbatagodo Aba fọrọ m osisi ọmọgoro ịga na-alụgodo noise hụ na atịntị na-eme iji dakpago ọfụma ị na-aka ịghọtara you guard yourself if not iche na akpaga hapụ you don't know anara gị akpa gị nara ihe niile iji so but abịa m sị ebe a jụọ onye nwe onye nyesi arasị ya na-ama Ọnịcha Aba aka ya nata ọ ga-amakwa aka ahụ a na-akwa amụ aka ọkwa onye ji aka ọrụ gị ọka ịghọtara a na-amụ aka Aba ha lụọ Gucci ha na-ede Gucci ka ọ bụ Ugochi because ana m afụkwa nke a alụọ Gucci na-afụ Ugochi ma alụọ Louis Vuitton na-afụ Louis Vuitton ya ka m ji wee sị gị na ihe niile a nwee grade by grade enwe ndị na-arụ Gucci de ya Gucci ndị a na-ede Ugochi
nya ka olu ndị ogbenye aka na yotago ọmadị na yazụgichi enweta ruo Ugochi resị gị n'ọnụ Ugochi ndọkwa ibe ya ama dị ka eji ọgwụ ichekwa na Ugochi ka igo ị na-azụ ebe ọ mmadụ ya sị gị ya wụ Ugochi ka edene ya mgbe m na-eto eje ngo Puma shoe Puma nke mama mmụọ lion ka ese nie because atụrụ na-efe efe nsị gị so but ịbịa biri na the town you know ịbịa kpụọ brain ihe na years na-aga you know depending on how you catch up you know what's up onwe mgbe ọ ga-graduate from Mugu to system man onye ma ya na-arụ wezi mgbe ọ ga-ewuru OG cartel yes enwe na like my level na enwe anazi eme ihe ndị ka aga aga ọ nọrọ ihe ọbụla ị chọrọ ime call inside esiri gị from inside bupụtere gị nwa ihe ọma eshi mara gị mma bupụta ya nche ime business now like let's say something no I'm not talking that I'm sorry but ọ bụ na business term na I'm not talking ka Mugu I go enter ba ahịa chụtara gị chen me gosi gị inye m ezigbo ego nnaba ma ya na-arụ and the man business na-eme so that is just know that Aba is a business oriented town and it's a very nice town you got to go yeah kedu ife ilo ga-eme ma gọọmenti donyelu Aba arụ because afụgo m ndị na-emekwa Aba Fashion Week and I must commend them ka ife inwe ike ka ihe feed ị ga-eme ma asị na ka itelu ndị arụ they've been doing this thing on their own. Well nke bụ eziokwu bụ na ọ bụrụ na gọọmenti tinye anya ọfụma na Aba in fact let me na-asị na ọ bụrụ na gọọmenti etiwega ya na Aba now the present government na Aba our governor Dr. Alex Chioma Oti that man came into power and enweghị ka fresh air na Aba ma ụzọ ha na-arụ you know ma infrastructure people enwe ewu abata n'obodo the whole every citizen of the town they happy enwere new hope okay other so yes. It's just a matter of time and we are already seeing it one of the popular road eji azụ ahịa na Aba now that Port Harcourt road now because Port Harcourt road ka ndị port ma ndị na-eji apata Aba has been abandoned for so many years but now in this new administration of Dr. Alex Oti asarago road asarago cuz I'm talking to you now they call fall as ana-arụ ya now with one of the wonderful constructors enwe you so ọwụ na ihe mecha ihe niile eji n'aka na ọwụ na-eme ya unleash you know I'm not a politician but I'm not working from ihe ndị m na-ahụ na of course you are a citizen so ọwụ na ihe niile now because Aba asịdịghị nye ha ọkụ ndị Aba sịghị nye ha anyị ụzọ bigodo anyị ụzọ first hapụzie okwu ọkwa jen anyị ga-amụ jen mana nke iwetakwuru ọkụ weta jen ọkụ na ọkụ mere improve ụzọ a na-arụ ya arụ ga-emezi enwe cash flow mago ndị a na-atụ ụjọ ịbịa Aba maka ụzọ ndị a na-asị n'ụzọ adị na Aba asị na change the mentality ụzọ dị na Aba currently now in fact if you have ichime invest Aba is a very good place you know so ọ bụ na ihe niile na-abịacha in place now because you know the government just aka mere ha bidoro ọhụrụ so ọ bụ na ihe niile na-adị in place now I tell you in few years coming ọzọ ego asef ga na-ajụ ịkpọ m na phone esi m afa na Aba ka ị chọrọ mepelu Young Content Factory nwee branch Gbam ya na-ekwu that's what you're talking about so there's hope. Let's talk ka anyị kwuo maka Alex Oti because nke onye na-eme Senekene ya kedu ihe Alex Oti na-eme and gịnị ma eji wee kpọlie ya n'ọnụ otu a nke bụ eziokwu bụ na Alex Oti is kind of a new breed that's breath of fresh air. Yes, breath of fresh air. Emery introduced to the government Aba as an Aba government because the previous people not there before. You know, we are just turnover. But with the party, it's a new party and is just a breath of fresh air, as you said. So everybody just gave him the chance. Thank God he win it. After the ups and downs. So he won the election and he is proving it immediately. That is why people are happy. The year had result immediately. Ebe niile sara nwe ebe ọ na-aba na adị busy ebe niile oge o rutego ma onye nta ma onye ukwu ebe aha na-arụ arụ ime obodo ebe aha dịgo emetọ gị aka. So everybody is commending the man and we hope that he continues the good work. O si otu a maybe 8 years.
People can not put a BM. You can. I'm telling you the truth. In the Lagos, maybe business, but due to this, maybe all these things over the years, with all these malls or Mantamimo, all those things stopped for a while, and it disturbed the growth of the town. Method could affect the industrial part of the town, but now where all these things don't they, get all the we are not getting better. Things is going to be flowing very well, like moving forward. At least as a person, Abo is one Anambra, but Ababokwa Umunna Ondi Igbo ka Igbo. Alex Oti has proven that any spiritual problem more than Aba, because onye nke pụta o mee ihe solia ụzọ aka dịka ụzọ ọ dịzi aka ma ndị nọọsụ na house onye ifu constituency ya ọ dịka event na watara. But there's Alex Oti abegogeta prove onye ọwụ wrong, prove na ife dị na-aba, so we must actually commend it. Yeah, nke na-anwụ it's not who Sprite ka tọgbara ije. Take pictures please. Hey, nke ụga so interview. O so interview kevin dị ya okay. Ihe a na-ekwu na a na-enwe 24 hours light na Aba or hype or whining sigwa anyị eziokwu as ezigbo nwa Aba ebu pịara anyị ya. Nke bụ eziokwu bụ na Jesus awụ ụmụazị. You got to go. In every rumor there is a truth. So is a rumor. Awụ mụ akwu na rumor ka ọ dị ka ndekwa na atụka m na rumor asị m English ka nso. In every rumor there is a truth. Ọkwa truth dị anya nkwu. Ọsọ rumor ka ịnụ. So for the 24 hours light, it is real. Iyotago. But side ebe mbi. Iyotago. Our light has improved. Mana abụrụ get 24 hours. So I want improvement in the side ebe mo ano. Ebe come ni mo head na town no. Iyotago. Which means when the area Iyotago. The truth is that there's improvement here, but our light na Aba. There's improvement. I'm not going to lie. So 24 hours yeah. All the possible, man. Okay, mo ya teacher ọnụ. You got that? Let's move. Even what tell you get what offer. Mana ibuchago ya ni na. Mo kwa nke eziokwu. Akams, enwe people ebe a we me iwe maka na abụ m ezigbo onye Ọnịcha. Eto m n'otu. And abịa n'otu ada amụ aka. You don't go there ada amụ aka. Ada asị ndo. Akụ aka ege ntị. Agba touch ife ụzọ onye sị ka ọbụla omege enwere ife ndị Aba kedu ife ifili na Aba ncha na enwere ị na-asị na ịbata abịa na-ama jijiji ijenugo oje dị n'Ọnịcha ijenugo tasịa ijenugo mbaro ijenugo ogolokpa mkpa itiego arụ n'isi ọkwa itiego arụ n'ibekwe ijenugo enu Ọnịcha itiego arụ n'ọpiwe ka na for you ị na wine kwa mo ata ị wine ga ịmaka ị na-ekwu gaa n'iru imebe Aba ngwa ka ị mara ndị Ọnịcha unu amacha ya na mgbacha dị unu n'ahụ aka ịghọtara awụ ba ị na-eti mkpu na-asị ịghọtara asị na-amachagharị Aba anọ na mmachagharị Aba i dey play the show imebe a na-akpọ obe ọhịa imebe a na-akpọ Ngwo Road imebe a na-akpọ ọha nku ịma by York ịma East ịma elu ahịa ịma arịa na-anekwe dịsị ma ịma osisi ọma enwetara enwe ewe ịdakputegodi ihe awụ ba ị ga-ahụkwa John Toloman nọrọkwara onwe na-emekwa his own thing oji na-emere onwe his own thing ichekwa na goni akwụ ịwine ize ya wine ya gị anyị nọ nke trato tata chocho mba ele ihe anọ tiri m tiri m wine ya gị confirm na ọ na-eme ọka ịghọtara so dịkwa m awago abawo jos mara ihe anọ ọka ịghọtara uche gị dị ha na ihe anọ ịgba ya game ọfụma ọwụ si anakwa ezu ori na Aba adakwa ama na-ezu ori na Aba ihe a na-anọ street afọto ya by Joe ya ọta onye ọwụ na-ewere dia own ya ọtara so Aba nọ na mmacha rapụ maka ọwụ baye ma si gee ntị apụ eziokwu na adọ na ihe a too much ọwụ na-eme ka eme competition akpọpụta ndị Aba akpọpụta ndị mgbe onwere na efe ya eme ihe na efe ga-eme onye abụọ ọbụla bịala ime obi
bịa kilie bọọlụ onye a pụta ka o si wee banye kpọrọ 100,000 ime obi ojiba Ogbolieke ụmụ arọdị ngwa ka mgbe agara na oke nweta amana nwezigbo n'abalị anyị ga-abịa ebe a mba pụtakwa dịrịkwa m ga-eji iPhone 12 ba dị pụta nobody bonyo I go enter that place you kwuru na asị baba ka mmekọ mara mama agbawa na attitude about ngaba di ya ịhụ na Adam Gento ezokwu na ndị na-eme follow my content enwere ikwu na afụbe m na ụdị ahụ na akpata m aka ebe fọm ofe na-asị na mụ pụtara go ebe nọ m n'ime ige azụ ige sugudoro m ebe agụda ụwa ya ige sugudoro ebe anyị nọgida ụwa ya bọs ka apụgoro okwu apụgoro ịmakwara m aka na chelu ka ndebe fon m na maka na afọ m n'ori ọbago na criminality wait if anyị na-akọ na anyị na-ama aka ori ka ọ gịrị ka ịgba aka ori ka anyị na-agba ka mara ma na-ama aka ori ihe na-azọkwa na taịtụl na-ama aka ori enweghị gị ka nke ya likie ịghọtara onye ka nke ya likie nzụwadịrị ya ife mma bụ at least a na-ekwu ndị na-eme ife at least akpọ ncha akpọ aba akpọ otu Ọnịcha nwere nickname aba ịkpọ Ọnịcha ado ikpo otu nkwọ ikpo obodo ikpo iyo ịmakwa nickname kedu ha many nickname aba nwere ịmakwa na Ọnịcha nwere more than 5 nicknames asị gị onye obodo imegide ihe na-aba kpọọ gị nwa ọma onye bụ nwa ọma onye ma onye bụ nwa ọma nyenwa ije ekwu ihe abụọ na ịbịabeghị ọgwụ na ịbịago compare my crew anya inugo maka asị nwanne Igbo onye obodo obodo bụ obodo asị gị otu nkwọ otu Ọnịcha ado na idu forget ifele baba hapụkwa na ihe na-ekwukwanụ hapụ unu na-arụ by local aba arụ by foreign abịa nwere surname Ọnịcha nwere surname abịa nwere surname guy aba mana enwe ịmasa Michael nya bụ surname aba abụrụ na ọzọ surname aba gee ntị nwe nna achịgwa gị Ọnịcha bụ go the surname otu surname iyo surname obodo surname otu nkwọ Ọnịcha ado hi now for you ịmanye mmiri mgbe a kpọrọ mmadụ jo ịmanye wujo jo bụ Tochukwu na enuwe gị na ya mugbu a na-ekwu na ọ sịra jo baba akụpụ abụ ihe na-eme na abịa sị mma awụba nsị gị ọhịa m nsị gị na ya aba na-eme too much efere ọwụba ọsọ na-eme ka eji eme odogwu baba awụba ịsọ na-eme ka ọsọ gị zaha 20 guy achị gbara a ga-agwarekwa gị awụba abịago m omenazụ gị na ebe na ịbịa achọ ụpa na iche garị ọfụma pụta St. Michael's ọgbọhil sef ọgbọhil na-eme by foreign pụta St. Michael's pụta ihe dịka ịbịala obe ọhịa bifo imebe ọ na-akpọ omenazụ Imangwa road sorry hapụgodo nsị gị n'ebe a Imangwa road ime ọhankụ ime agụ road nna gbago ebe ime nọmba 1 nna hapụ na-eme by son name ngwa gee ntị after this interview tụzie dan ka anyị rụọ mba igo combat mba orube n'ụdị a because enwe business na Aba next week so orube n'ụdị a biko ndị Aba I was just joking orube n'ụdị a ndị be anyị ọmụ na Akams kanọ ebe a nọ bụ Gbam anyị ji nwe wee na alịpụta ka anyị banye na entertainment ka anyị banye na entertainment a na-ekwanụ Abia steeti Ababia take over mana enwe ebe a na-akpọ Ụmụahịa and then Ụmụahịa na bọọlụ kedu ka entertainment dị na Aba generally at least ama m na enwe m friend nọ Aba a na-akpọ MC Organic kedu ka entertainment dị na Aba I know that Cogency started in Aba too ejem Abia Poly when Cogency was still there when MC God Forbid was still there when Organic was kedu ka entertainment dị generally first before we back content nke bụ eziokwu bụ na no doubt years back Aba was one of the grandfathers of entertainment. Aba with the men. I agree. Even till date, ndị Aba zụrụ entertainment are scattered all over the country. But the truth is that all of them ran away and they did not come back. Yes. And there is this syndrome of OG no na Aba.
You know that if you're not corresponding to one OG in the industry, you are not going anywhere. Abia benzuko akachi aha gi. O na-eme. You know so that is, I'm telling you, based on entertainment in Aba, you cannot compare it with what's happening in Saiduna. You know you cannot compare. There is this I don't know, that OG of a stuff. You make a name more of mana, but because you're not responding to one Godfather in the game. Yes. Or the king will I make a name. Now somebody will just call, I will move for this. I've been a stage about the open stage, about make sure discredit take it because you're not responding to somebody. We talk about with people, they have people. But the syndrome of that they are thinking, and if you make it break it out, you know what? You break it out, they will like, let me just tell you the truth. Abba does not appreciate their artists unless the outsiders start appreciating you. People are you know something Abba now. Abba send a new celebrity. Outside you now maybe after the go people like boys say picture. Or that boy name Yana. Apple that boy. But when they start, when outsiders start celebrating you, that is when they will now join. They will now I want my own. But when you are doing it for the city, when you are doing it and they know you are good, they will not again. They will not give that college. If not right back and them at this side do now. A boutique in a more of my or sign young mother. Nobody send you for that place, guy. Yes. A normal maybe a fair amount rise to go off because they love what you are doing. They will sign you. They will make you the ambassador. Nobody does that in Naba. Nobody does that until maybe they go target maybe put highest. Mbaha busy and you know me maybe I want that bank na back here when say oh mean say that business orientation na why na onye ọwụla you know but happen like this your business if you name o say ga ele ewe mere na me ihe akwa my man ka ewo mara say me bia wo ambassador na man ya ka ewo be me na bia azu ahia o say me say ya you know chief na this thing you are doing is your own business too but here it's not like that here. When there is something, very make video na this Anambra State. Just about me video. Somebody, my fan, mama, bought it from a hotel on. They are for me go. But nobody here don't tell me about before. I got hockey. You are doing good. More grace, and not everybody in there. More grace. Nah, you make a tanje. Oh God, you make a tanje kiligi. Guy, I know me follow you. Mother got saying no, they follow. Mother hag say. Guy, you the good. You are doing good. Mama hag. Get that guy. What you? So, Aba in entertainment, guy, it is hard. It is hard though. But we have talented people. Though. Aba people the talented, but that I don't know that business oriented mindset, that OG Godfatherism mentality is still on the mind 30. You know what? I want to weapon now somebody like me the more by now say for. If I want to judge from what I've been, what the challenges and all that, by now, I'll be off the radar. But because now, one case you die here. Yeah, so the thing. So that's the thing. I followed Aba Entertainment closely. I'm a rough coin Nyeline album, Nyeline Anthem, Aba Anthem. But I go Aba Mwelia. Then there is another guy, me something. Ama mafia, they call Aba Malama, something like that. Okay, yes. Para. You know, a snail. It's like, or they call rough coin, no. Or they call po kongasu no. Then nobody else, because I'm almost which is a hit. Yeah. So, but we've not heard from him for a long time. Though I'm seeing him active on the Instagram. With the musicians on a mother honors. Musician now, I think I have something to say about that. Well, Rough Coin is a good artist. Very good, genius good artist. He's like his top fan. He did money jam on a show because he sang all these old songs and all those nostalgia. Yeah. So and yes, I'm not forget to call is the producer. Don Set Beats. He's a very strong producer and a very good consultant when it comes to content and all that. You know what? I give it shout out to you, Don Set. So, but when it comes to Ahikuru now after Rough Coin, you have not seen another person. The musicians on Aba has this problem. To fall along trending stuff is their problem.
ọ dị ka onye like a musician nọ na onye otu na nwe musician eke ọtara guy ndị a na-follow trend faculty ha na as in they will sing something that people can relate at the moment. It may not be maybe I want an album I want one single like this tiri ya na arụ pam o sell on but somebody bịa were pattern eji agụgụ na 2002 kana agụgụ na 2024 it is a ọ na-enwe m iwe I'm telling the truth na-asị gị promote ya but I get ụta na enwe m ana m move with the spirit. You know, most of people musicians dem na arụkọrọ ọrụ ma mụ na mmegoro ihe na wụla side all otu but because of ndị side na woman na but you do online follow ihe ndị ọzọ na-eme apart from ndị ọzọ na-eme go ihe na-aga no we compose something so that people can capture that vibe. We have talent today but I don't know especially in the music aspect most of them sabi sing. Okay, push yourself were go gị ahụ ị nwere tinye na ihe ị na-eme go out meet ndị kwesịrị meet no you keep repeating the same thing enwere ike igochakwa pụta go ndị street na egwuregwu ga adai ya show you look other na TikTok is a very good platform to promote music. Very wonderful. So mmadụ na-eme ndị na-eme ihe bụ isi abụọ gather the necessary things ọ bụrụ na iPhone ka ndị ọzọ na-azụ ka ị nweta good content buy iPhone i were Android and Tecno 270 na gbasara egwu. No, I'm telling you, especially musicians comes with packaging. Package yourself very well, put on igwe akwụkwọ. Packaging self can sell your music. O nwere ka mewu ga dị but because of na ị na-eme na online presence na agbata ya n'ọgwụ. Nye onwe gị si na a ga-eme ihe a, nye onwe gị consistency gị na-eme the thing. You na-revolve to him with ihe na-eme. They will sing. Hey, bet to 224 gị na-agụ baby yo, I go kill you that. But you know the gị ka ị na-agụ. Change style, ndị na-arụ gị beat, gakwuru ndị were ego nye ndị na-arụ ka arụ gị ezigbo beat. We have musicians there. I don't know whether maybe their dream will end there up on official. As in, I'm making it organ of na side ya anyị na-aba. Ịgba na-aba na 2 times. Oche na oblo Igbo. Bara n'ime aba o. I perform n'ime church. Is that fino. Obere hyping from street to Nikowe. That is not from day one. I go to a show na Aba. My dream was not that show. I'm not gonna give you my dream to that akwụkwọ site Easter. O nwere ndị m chụmara asịrị ọkọ o nwere nna ahụ na Lagos. O nwere dịka content m na ahụ dị a. M na-ahụ na one day Igbo content is going to be like that. That is why I'm still in I'm not quitting till tomorrow. You keep revolving. It's only that you make yourself a go 3 minutes. Only one guy na try kwa lopo. The guy on TikTok, o nwere fans na TikTok. Ọ na-asị onye na-ekwu. I'm shout to you my bro. The guy, the guy m na-ahụ. I'm not gonna give you. Na the guy na ọ gatara ihe m na-ekwu na he follows the trend. He sings, then music na inu gonna egwu because if I love you no do me old people ma dey egwu. Yes. Like onye abaka ọwụ. So other people don't know why they don't want to learn. Ị ga-ebu ụzọ gwupụta onwe gị fe before mmadụ abịa sị gị okay nyere gị aka but ị ga-ebu ụzọ nyere gị aka first. Gather necessary things mara ihe ị na-eme follow the trend then there's no how. See I enweghị anyị na-enwe in our town ma dancers or musicians but all they are not that zeal of ibupụta onwe ha adịcha adị a. I don't know ọkwa business enwere ike mmadụ enwere ike onwe shop na-arịa ebe onwe ebe ọ na-ere kpọsa ngwa ha na-arịa focus na shop ya chefu na talent na-akwụ ụgwọ karịa ụmụ ndị a. All the thing but I just wish my brothers and sisters my fellow artists nọ na-aba nwe ha na-enwe guy ọ na-ewute m nwe ha na-enwe but I'm very very certain that as time goes on there will be improvement. Yeah. Because ikwulu okwu this living syndrome I'm na MC God forbid. Yeah. But my friend Honorable Aba now honors Owerri. Then Cogency was in Aba. I don't think he's in Aba again because now he's doing Aba invasion. So person where they Aba no go dey invade Aba. So Cogency, MC Eriwa, I know no Aba. Then I'm na organic no Aba. Now he's in Oma here. Then I'm na Two Can Talk was in Aba. Yeah. Kingsley and Viper. Yeah. Kingsley knows away now. But before he went away, he went to Enugu. And I'm not away now. Okay, you see, Viper was also where he left.
mana ịma na onye ọbụla na-achụ akpịa and everything. Gee ntị ọ bụ na otu ahụ onwe ndị nọ na Ọnịcha nwere ihe kemgbe kwa oji kanakwa around Yes. kama ha ji abatakwa. Yes. O nwere mere ihe ndị wee dị. Yes. Na Ọnịcha agodi this Anambra State o nwegasịrị institute na promote content creating. Yes. But people na-eme nọ into ma egwu ma ntamigbo. Yes. Ma the environment self na-esokwu akasị ha obi. Yes. Because somebody can ọwụ ebe aka ya agachi mmadụ efe ego ezigbo ego. Yes. There's no monopoly. Na side ya before mmadụ efe ego dịka ego na side ya anyị. Ọ na-ene anya ụzọ na-abụ nwe ihe emeri echi. Makwa na onwe ka gụ na-asị dị close. Mana amago m na so before efecha mmadụ ego apụ abakịsị si ewetakwa ego ahụ eferie. Chena egwuregwu. Eweta ego ahụ eferie. Ntị gịnị kwụ na akọsị na o ji a na-efi ego na-ejọsụ ka e wee tuo gafa na steji gị feti ego ebe na si ya nyetụgodị 5,000 na ego a na-eme ihe ahụ eme. Everybody the business oriented. Maka isi ekwu ye. Ki so that thing not this side na-eme ndị na-ebe a nọsikwa ike ebe ha nọ. Kama na-apụ nọrọ ebe a na-awa. Somebody nọ na this side blow you off ọfụma. Pụzie. E nwere this environment were ihe ọ na-add. Ị na-aghọta okay ngwa n'enu mụ na sị na eme Igbo content now. Do you think if I was in Anambra State, if I was in this town with the content I do, I know what I'm saying. Yes. You know what? Yes. But if you never know with the type of content I do, because it is indigenous and epic, Eba does not actually appreciate more of that. Yeah. So sometimes most of my fans when most of my fans are Aba. Each fans in Aba now. I'm sorry to say this, but teaching a fan of Manaba. Teaching a fan of Manaba now. As in grassroots fan Naba. Just we don't go the vulgar. If you show, it's you can even I'm working now. Just we go the vulgar. It is not going to take anywhere, but you go the grassroots fan. You put on the hell like you. But I don't know. I forget online. Yeah, they was talking in Riego. In Riego na Facebook. You go see in a tira. And I forget go see in this is all these things is the problem. The problem. This side is going to see you because the just one I can have now. Yeah. Afam. I show you the love because they like what you are doing. Side yeah, makana iji okwu aga self I stand there makana maybe I say na onya na ya happy. No na banana zube ha ka obi no na fear ka happy. Na am the guy na gịnị kwa I know that guy na. Oh my boy. Onye gu na na mara say no your boy. All those things. So ka ege mezi ị ga-hapụ. Because I put back I have looking but so na mpụrụ kịta no ko maybe me something hey boy I say oh onye nke a ezigbo onye abaka ọwụ ị ghọta ọ go to na ebe a onye nke a ị ghọta Gbam all the thing ọ bụ na Chineke mere anyị ebere ị na-aghọta ka enwekwu more people ga-enwe interest n'ịgbasara ka the mindset change entirely in short okay MC organic ịkpọchago ndị odogwu MC Cogency wee ezigbo onye aba. But he's not in Aba anymore. You got to go? He's one of the OGs, but he's not there anymore. There's a reason. Oh, the thing. Wow. It's okay. Can you buy na content creation? Kedu ka the business of content creation si dey na Aba kedu level you feel na Aba no and onwe ihe you feel that Aba needs to do in terms of content creating so that they can at least match some other areas. Ganiru? Okay, in terms of content creating. Yes, because I'm Aba my content creators, not just you. Yeah, Aba my content creator, but we are few. We are few that are creating content in Aba. Few creating content or few that are making it in When I say few that are making it, there's a reason why there are few that are making it. Content creators, you know what? Yes. But do you know that most of them just they do the things. Most of them are not. They I don't know what I would say. Is it the talent? They have. If it's talent, we get talent for our side. But the zeal for one to push their talent to an extent. Because somebody believe when somebody believe when
more somebody won't chase something kita. O we can when you go njem that but m ga-try. Me go that thing. You make a move and for the most of the things make a move. Now walk. You can't because nobody won't come even content you make gaba. No one can spend the rego na ka ni ga ga bo. Man nke just make we ga viral. What content today. So number one, the zeal where people did okay, I the talented. Mmadụ chọrọ ime content. Mmadụ chọrọ ibupụta onwe ha n'ihu akwụkwọ. Ọ bụ na ghọta na kịta na I'm telling you what I'm here real life. If somebody talented na aba, ịkpọ ya si ya ngwa bịa ka eme something. One or two gụnye ya ga-eme. Ọsị ni na use here. Ọsị ịghọtago. Ọ bụrụ na even mgbe m bidoro self onye mụ na I didn't feel because of ịmara be na aga ị ga-asa mmadụ na use gị kama na ị na-ebupụta onwe gị. Ị ga-emeri ya onwe gị not mmadụ na-enye ọwụrụ mmadụ na use gị. Onye si m ịma ihe ị na-eme. I'm putting a sin in the use Macarabim Labam. You got to go that mentality. Because so all the thing, we have talented people, but we have few people that are making it a content. Content. But Odika side do now. Side do now, even people not talented themselves when they make your side do now. People are not even talented enough with him now because of how the consistent. You got to go that the more you keep doing it, the more you keep in name upgrade. If you menu, I just starting from nowhere. If you say go on working when you know I feel your every day game, every day procrastination a career, you cannot even work. And then all from one I go two, but I don't know. Side I just know they are just I don't know my not listeners or not just the zeal is down. I don't just know. You don't have much if we have much content creators, okay God. What are you saying? On automoto to see the in automoto side now the rate of collaboration the way you guys do your unika be see by go going down at auto but other side people more the other side go buzo we know hey oh my God I want to be this you will take beer because I'm sure that I can my name to go beer over beer I can beer to go beer because I just wish there's going to be a change. Now, and I hope so. I come on about village. I believe in the city so much. I love the city. And I thought about Okoberi and Chaliri. I said, now it's quite expensive. Now about Abana Zoom is quite big man. Each other quick I bet you foreign. It's a quite on the lowest low. You can't come back and let but I just wish if you're even know you're a content creator, you are talented, just start doing something. Let us bombard TikTok, bombard Facebook. People got fire. Nobody's monopoly to this thing. Nobody. People got fire, Baba. Just they do your thing. People are fire. Nah, can do just me. Nah, do it. Kine with the updates. Kwa pe can hour another 24. You name 2002 guy. What order now? To conclude everything, content is not Aba is not a place of content. For now, there are not much people. You gonna this few of us now. You know, all na Abakasa people name different things, and all because character. One or somebody name opposite of my character. Make collab. We can balance you have to go name different things and name all the now if you would the more na judge model from maybe no way followers no or he name the source of the quality of his name would he be in man this thing with potential the man name is no Adam very Adam very picky on make here because Adam talented so I cannot settle for less. So you can go to him how serious is the name. You got T and I want to get what you want to do. Then somebody who only to do me your manner, yes, no yama auto and then when this good spirit with all this on a say so. But the teacher of your tea, kuroti, and your footy, I will not wear gaga, but you better get gaga. Okay, I have to go move some of your collaborations with the Anambra. Afam can get Mr. T, man. Arrange Miracle. And that was a very wonderful one. Yeah. And I have to go and get last place and forget personal. Or show Wagaji, right? Yes. So at least a boy and a Anambra.
and you are collaborating with Anambra content creators, and then look at you here today. Kedu ihe mee iji Jeda way? What did you see in Anambra? And then the power of collaboration. Where I can remember water. Nke bụ eziokwu na ana m abịa Anambra Quatorate, yes. Abịago Anambra years back, as of 2 years ago. Mgbe mụ na MC Shed, Sarah MC Shed, ya first person napatara mgbe m bịara. Yeah. Housed me and all that. Ihe men ji bịa Anambra bụ na the artists na Anambra, most of them bụ ndị na-align with ihe na-eme. Yatago, and they wear most of their character na side. So I no go maybe on site and online. I mean, it's okay. That Anambra ka nchono ha jenu. Yatago. My team come on na try, but collaboration is collaboration. Na wata. What ka my ezigbo talk wa Akam Mazi Okochi MCJ. Shout out to you, my bro. Na wata ezigbo talk wa Akam onya wo so ya na the whole banine wo onye wo ija amụrụ wụ na onye agwụ enwe ewu ghọtara ebe ị na-aga ọtọkọ ebe ọ na-aga ọ na-adabara unu na-aba ndị emekwe nie ụda people like ya ndị TikTok anaghịkwa izu ike ịghọtago. So I started coming here because ndị a ghọtara ihe m na-eme, their stuff and my stuff are matching together, and we have many of them and they know what is ha ma ihe agbaga, ha ma ihe ọrụ anyị. Thank you. So Thank you. So, how am I your running? So that is it. That's why I started coming. And the power of collaboration has a very big power. And I say again, when somebody is doing opposite of what you are doing, I'm actually cutting on or saroko. And I got I want to understand monya, monya the good na here, monya the good na cause. I got on. Maybe in the like Ronya. React and like Lonia React. If you made a video area, everybody in Saroko. The collaboration is very, very good. If you want to collaborate, if you can collaborate with somebody, do it. But moi, there's how I do my own. Our spirit is so much good. I don't go more with some of Anambra artists, Chi Machine or more dia and I don't know much with them. Garofma. Because of this opposite, you gotta go. Garofma. Spirit die koko abia. Spirit down very, very important. All the very important. For the one of more, Before I came, before Mona, Mr. Tia Roro is my mentor. I'm my boss call. I've been watching these people far back. When I didn't listen, I'm go mundanya. I'm not going to the kayak and chori. I'm not going to the kanda and chori. For I'm not going to chori me. I'm not going to what you want to make the stage. Let me shock you. Before I came here, didn't most of the moon or how I wouldn't natural mabia. Them chat them up. Because I was doing my thing. Now, baby, no. I was doing it. Focus on the answer you was on Megodon give phone doors are hogging. Then the cost started coming in. I had to believe in myself first and do it, even though there was limitation, even though there was challenges there, over there. I tell you, come on, the Meremia. And I thought so before all the costs I was here, they were started working. Money you put on them, you put on no Yakish or Lime. And I go home, I said, no, oh, yeah, I can't show him. I do not, I'm still a student. I'm a student of public administration. At State Polytechnic. I did not finish. I finished at ND. I'm still going to back my HND. But I paused for my talent first. I'm on Koburosu. I paused. I'm not regretting it. I'm still going to go back. So, you might hit on why. I might even know why for you each or him. You might not hear we give me away. But somehow, I got attacked. Nothing like a support. Again, I just did that come my thing. The buy my chain warning. Some say, I hear I walk and see again. But now, the buyer, the someone the buyer says, I want to go edging with the gun and go to man near Belly. This is well for me and die. A woman can hear Mother Johnson. Collaboration, Amaka. Especially, I will know because, okay, a woman can a blow you go. Come on, and collaborate. No, you can have 2 million followers, but because of Nahi name, does not appeal to you.
I will respect you, but mụ na aga m nwere ka na-arọchi gị mata program. Mụ anọ because onwe ndị na-achọ ngụ mmadụ enweta nke foto bọtọ ihe onye a na-eme enwe ya wụ. Onwe ndị na-eme enwe ya wụ. Mmụọ gị in fact ị na round up ịmara ihe ị na-eme ịmara ihe ị chọrọ. Nwe ihe ọzọ. Kedu ifili na inwe ike inye shout out na Anambra steeti anya ịma na ndị a maybe mgbe ị bịara ha nabata gị ọfụma enwe ndị need inye shout out kebe eziokwu na ha kakwa ngụ because mụ ahụ somebody onye ọbụla mma ọfụma mana enwekwene m nsogbu ọmụ somebody dị happy before m react ma olesi ibu ụzọ mee m ime m ihe ọjọọ I don't believe na onye ọbụla ezigbo mmadụ until ime m ihe ọjọọ and ihe emerigo m ahụ most times. First of all, I'm going to give shout out to MC Shed. MC Shed, MC Shed. The first time I came to Anambra, he's the one in our money. Then I'm giving shout out to Don Charles Onyego. And I'll tell you one day, Don Charles Onyego real estate. Yeah, one day, better me here. Never tell him off mom in Anambra because when they're one, I just want to that. I'm giving shout out to CEO Ken Fak Hotel and Suits. Oh, no, it's a corner. Hotel Liano. This man, yeah, just all like he knows thinking that somebody on the top. When you like he name me, well, get in a hotel and they give free accommodation. But this is how many years in the been no. I say more grace get just to do for. But when what I give what's the number one I'm done last year. We just liked what I was doing. God bless you, sir. But I remember us maintain was day of my. I'll give shout out to Abino brothers. That my family. They just like half from online, then reached out to me. I've been following. They reached out to me. I said, we're going to go there. They like me and I like them so much. Chugos Yun. Shout out to Oje Watapatako and his friends. Ndakwa, my people, my fans, my brothers. Like him name that free support and everything. And shout out to Ndini Mona Harko na Anambra State. Special shout out to Efibo. I like him, that guy so much. When it comes to rock, I like him. Yeah, but I like him, that guy so much. God bless you so much. And all other content creators with good spirits because I believe so far so shout out to Ndini Mona Anambra State. You guys are all amazing. I shout out to Gbam. And you as a content, man, don't drag my wife into this. So sorry. Akams, you're welcome. Akams, the first time I saw you as a Jew, as in getting up somebody in content, Igbo CNN, and then I'm known Naba. Then Amam my bad never kept because I knows it together, and then since then we've not heard the part of your own story. Kede he man keye me Igbo CNN naba de emeko. Who is the brand? Is it a person or is it partnership? Keye man just wala ako ibonsuwe. Well, the truth is that most of our fans have been asking me this question till date. Upon what I can separate, but I can ajuma half again. Igbo CNN, that concept was something we started early as a late to 2019, maybe December period. So before then, I have been a comedian. But I type in on Facebook, I type jokes on Facebook. The Facebook fans someone wow of man chineke any trending stuff in the make a caricature in type on Facebook, So the guy, my dear Mbaha, so he saw it, he saw those things. Then one of them he's a photographer. He has the gadgets, he has the camera, the mic and all that. Mbia, assume no way brain up with that. Ocho kaime. You see, okay, or watch the thing because right from time I'm somebody that this skeptic about and select. So the thing we knew we bonye meriya before. It is original, it is fresh. You see, okay, Nada day after you discuss onye wana na war bread mara ha ga abaya mara ko yesi we dey na war bread because of how I was taught by my
then director Melody Obialo, God bless you, my boss. Onesi a brand, something like email branding or something like that. Mpotasiam waka Oruechia, boy, waka boy Bibo CNN. I brought the name in our order. So we started doing this thing. We started doing this thing as collabo. Regardless that he has the camera, I have the brain. Obuta the brain in our order. But in Igbo, most of the news I don't need them one day because I almost go to Igbo and then when Igbo A1 na work. In our order, so I can write it very, very well. Ma the caricature news to another pam. All those things I know. Kwabe harap no this was when we akwa na pen. Ade na me ade in a funny way. So we started doing it. The first video I made, the first ever video I made with more than 1K shares. The first video of that stuff. The first one I can't say Emmanuel back at the fans. From there, because of how unique it was and everything, we started doing it. I was an admin in the page. We both were an admin in the page. And then me on Naga at the point. And I was very I'm saying people now saying where the ego anomunobi mgba makwa na na use ihe moto ihe anom n'ime na apụta. People na like ya ka emebegodi ihe a. Ego was not in my mindset. We started doing it. You know, apụta ebe mbi the fact from ebe obi na apụta ebe na abịa steady I was consistent na abịa nke mufọrọ arahụ ebe a na-ede nọ na ya dị decha mufọrọ ndị nke mụ na ya abaze meri ya zala shoot people na like ya videos na aga gba nwe I send them bank when again Akams no school gba ye wa na ata anya m nwe echiche nwe mu na ghọta. So but I was very happy that I was fulfilling my talent na apụta na ghọta. So at a point something happened to my account na ghọta. Ama m ihe mere no I don't want to talk much. Account mo hack your account mo, then he had to also open na admin na that thing ko happy ma affect the page open maybe account ọzọ. Okay, ngwa add this name back as the admin. It was becoming a problem. Even before then, self, one funny news. Olakata, remember Sembia, or no ọzọ. Or cast the other for him and here chemistry. He cast the only ọzọ. See again, Emezi. Or some got try yonya. I did not say much, I kept quiet. Or met a phone on your yacht. Who come you that day? I did not say anything. I shoot to Kanagapa. Mezem admin no problem. He couldn't oppose him admin. Kumogu. I shoot to go naga. People though during this course, I'm not people that are close to me because he was more established than me then, you know, or he was okay with that. Don't wait him with him. And I said, can kega na put na monetization I did yes, I did be people are mama here. And so where the monetization. Yeah, little bar shut out the birthday. Bar shut out to my own. Did you move for the only didn't care so young gadget and only made it. So you have known him, I didn't complain. Yeah, how my problem. I was just happy that our videos are. And so he couldn't make me the admin again. And make them bad. You know, instead of sounding name is something funny. Pay ja and boy create I know ni humo when I get a create here. Be my admin. And I so oh yeah go say my resources, my talent, my brain, my initiative, my time was even the name was me that brought the Igbo CNN. So all these things is my a part in this thing. Now the only thing we can work I won't always go say maybe percentage but I'm a part of this thing. You're a stakeholder. Yes, I'm a part of this thing. So he couldn't make me there. So I'm asking name at the page. At the point, you already the page name is something his own personal something. Different sign, but name is personal. And then you go. I did not bother until I was in Boru. But I put for content at the page. I was not. I'm the content. I'm just shoot to post to. That's a game is here. What happened? I said not just I did not say anything. And I hear Burumba because I almost somebody here he showed me to who I am today. I cannot see something now like it. I'm a John. You're born and now you want to do my open up and say it. So, but then I was not like that. So this thing was it kept going on. One day, some not going to Lagos. Now God was in Abba. That was the most heartbreaking period of my time. You know, something you have. I know, almost close to 50K followers in Bar. I know. Most of the people that Yes, I agree. So we trended
we trended so much man Lagos fans man outside the country and people ndị Igbo like it so much because of that stuff. It was unique and was very very funny. So onye nyewere nsogbu mgbe ahụ the other guy na-akpọ ekwe na-ejikere ka ekwe nso mgbe na-enyefe black ọ nwere onye chọpụtawara ihe na-eme mgbe ahụ wee na-apịasụ ọpịasụ mgbe ahụ sị the guy couple na because me I was not this thing was not my thing my joy was ka ihe a na-aga so amam na nwere aga hụrụ wee na-eme that thing mgbe ahụ so ihe a na-eme what the son of Lagos because before I even said that thing he was already showing the signs of aghụghọ ịghọtago o ji style na achọ ịrụpụ m because the fame was there mgbe ahụ even we are turning down some of collabos ndị anyị na-kwesịrị kọmpụta nsị a onye adịkwana mma bụta ya nji afụ ihe ọsị mba ka ịmago n'ọsọ onye ihe dị n'aka nsị a ọsị nọchịga Lagos na ọchọziga pezi na Lagos nsị a really ọsị yes na m ga-abịa ka m mewe my own ka m bido mee kama ka m bịa ka ọ na-eshutu ụmụ ka na ndị ọyị nwoke niile agwara m ihe ahụ mgbe asị maka ọ gwara gị agwa baba ata m arụ mgbe ahụ ata m arụ mgbe nwere ewu square one ka na-agwa gị ihe ahụ square one I was down, I was emotionally down, I was traumatized and I was depressed but nobody knew. I had to pick up myself and say okay no problem mgbawa mbọ gbagide mbọ zụọ laptop mgbe ahụ because n'aka ya o ji laptop na-emedite mgbe ahụ so like amụtakwa m na laptop so zụọ laptop. I actually told him before he said akuzi editing it was hard for him to teach me. He did not teach me zụọ laptop. I got the software. I started learning by myself. I called one of my guy Crackwise but he came kụziri m just one time ọ kụziri m the thing because m dị smart ọ bụrụ ụmụ ya ndị a niile ọ na-adịrị m easy. I started editing. I bought phone gbaa iPhone XR gbaa so gbaa kwana ya na-eme ọ mee travel bata asọ na-aga Lagos but ọ mee travel bata anagata eshoot ofu gbaa we are not consistent anymore. That was when the students started coming in megide Lagos ahụ guy he's still in Abana to date. So all those things were just so I started shooting. I started doing my thing. At the page, even the crowd was not shoot we can share my videos to the page. At the point, it became a problem too. At least I'm with followers and came. At the point, it became a problem too. He did not do it. Now I started from one follower again, and it was saying my page. You grow the page. I was like, the page. You go. Oh na makaning with 1 million and camera. You wanna go. You plan and go on a flow. Okay, take what time? Yes. I started again. Grinding again. I started trying different. That was why when you present my own personal, maybe this academic work stuff, my DBA or Mantamimo. I started took aka. I went viral. I went video over here to you. Oh, wow, I'm gonna shoot video down. But video got very very viral. So wow, he was doing his own thing. So I did not say anything because I wanted time to tell. People Juromo when in Korea and I want them to be close to me. I could not open mouth and tell anybody anything because move for them Korea. I mention can back when I so we be working name because I believe in myself so much. Most of you hear me na all my initiative all hinder. Yes. So which means if I can do it, I can still do it. So far I can do see my can do give me 2 million times. You got to go. So I started doing things. I started going shoot away. People were I started again. People were going to shoot different way. Go Mantamimo, shoot to but I thank God for today. The truth is that Igbo CNN, the concept you guys love so much, cannot come back again. Yotago, Ogago. I have made it my past. Yotago. And okuziri me so much. By now. Baba, by now. Hey. What am I getting by now? By now we would have been because we all got why make it there because of the knowledge I have now. You acting, you switch, you make something. But currently now, that glory I'm with at the people are only remember the glory because I'm still in the game, and because of this content and I thank God I am very, very, very okay with your name. People love what I do with my pair.
upon if you go my pen maza kochukwa onye nke akwa dịkwa bad you know so all the thing I suffered very very much when ihe gbere gbasara that stuff when it happened but asịkwa m ndị niile mamụ mgbe aha na-eti unu follow go my own page kita yota ụmụ change ya na-eme ka nkụ yota ya na-eme ka nkụ na akwa yota need them support unu just follow me next my videos and all that we only get better nwoke ada anwụ you got that so you na-ekwu ya na Gbam ebe a now that the name Igbo CNN was your brainchild. Yes, it's no, he has taken the name, but it's my brain. Oh, near the name Igbo CNN. Take me anywhere, I'll tell you. Oh well, I don't know. Could be some names in Simba. Igbo CNN, you know the name Godi. It looks branded. CNN news. And I want to say Igbo CNN Mayor. So yeah. Okay. I will talk to you like another brother. What I go? Because sometimes if some doors doesn't close, others will not open. From your story, you were not even into content creating. You were typing on Facebook. Yeah. And God used him. Yeah. Sometimes God used people without them even knowing. What I go, isinia where pota. So whether he like it or not, God has used him. For free. For free. So just whoop that this person brought you into something you've not been doing before. It may not have occurred to you, all the person know according to you, but he has called you, and then he enabled that talent in you. If only where they have, why can't I do my own? If only in a day have, so ka ibuto. But the thing is that you are doing very well. It actually took me a couple of times to forget, you know. Yes. Because onye go asa achunta. Discussion I understand. Now we me hey. Mana ya dwa. Enwe ihe dị na mmadụ na-abụ imekọ ihe. Ọ na-adị very very hard. Okay. Two strangers coming together, even brothers. On a day, very, very hard. Do anything as a man now, but it just you can imagine so many groups. Do you know my problem? Okay. I already told that money wasn't my problem. Yes. Because I'm with him name bank so but if about inclusion, if he treated me the way I am treating my people now, I'm not going to get issue. You know, because of that thing, I'm very, very careful with my pen because I don't want them to feel the way I felt at that time. No, I don't want them to feel that way. Yeah. I'll make you I'm about inclusion, make it inclusive. Man, yes. But you cannot this one here. Mbogina fiti here ingwere ho emene here maka ine mere onwe gi. Ana m me ba ine mere onwe gi. If I'm doing something, na me one. When I kill me like give me two. What the na brain na times two. Okay, me the energy at this strong man. If you happy you maybe you feel long time. Okay, me see akwa no mgbe ga eru okpochie. That was how I mere iji we that thing we kwụ since. When we see akpochie mu e were pen dewe. Yes. Mu a winding room na gini mgbe odobodo don sig na onye ọbụla relax ara tete dewe ihe. I ga shoot through something. So ọgwụ no nwete gị no this thing. Ọgwụ na nwete gị pattern ahụ dị otu ahụ. Inwetekwa ya ọzọ, inwete ya na once ọ na-ara ahụ. Yes. Ya na-ara ahụ. Ana nwete bịa ruo taa na nwa eziokwu. I nwere ike na-emiss ya, nwere ike na-emiss but I don't miss ya, I don't miss ya guy. I'm in a better place now. For the fact no say no get Lagos and then till now. Lagos. It's na mix barrier. So all the charop here, but there is no problem. Ko alede ka ya bia ba bia. Somebody na go bia. Kai ko maka enwe bi kpara aka nche metu aka education. Okay. It's it was a national diploma. Yeah. It's like, what do you think about education? Can you have your opinion about education? Do you think that education, for the fact that now the ultimate thing about MSc ewele achọwọrụ? So do you feel na afọwọrụ that there's no need for education? But
ebe ọ bụ na afụgo ọrụ enwe ulu ifeili na ọba just batụla anyị aka dị sị education is key. Education amaka. Okay. That I said I stopped at end, it doesn't mean I stopped educating myself. Okay. I have my phone. Yeah, na phone enyere go maka so much. Ama people the phone him, but your phone kuzigo me bugi. I have learned so much with my phone. Yes. Even in my secondary school, because secondary school I more of a theory and less of practical. I started understanding most of the things they were teaching us in secondary school because I had a phone and I was exposed to the world. So education, amaka. If you see, okay, even in this our Igbo content now, if you see an educated personnel doing it, you will know. You get differentiate. If you're not educated, you know have the message to do this kind of thing. Yes. And so education is very, very good. It gives you exposure, gives you composure, it gives you that mindset. Do you get? Only make it like you can make if you're educated and here man, we're trending something, you need to hop on in this thing. Yes. You have to go, we have about this AI Web3. And so I value education so much. No matter you anything, I'm still going back. I go to them. And no matter you name, only dream way that Abam school, man, what something. What I go Abam school. And school got poly and poly the memory of practical and all that, especially poly. Kuziri things. You matter kuziri maybe him on a secondary school halfway. You got a year of more because he make practical. So education amaka onye ọbụla anọ ọgwụ na na-achụ ego nọrọkwa in this thing. Ọgwụ na ịgaro school. Phone gị can put you through. Imana education is not all about school. It's not about the building. The building. Yes. It's not about the building. You can online classes. Just try something, matter something. When I'm a youth in this 21st century. You don't know what is going on in this country. Keep the phone game. You just know. You don't follow any. You don't follow the news. You don't read. You just know. Keep the phone game in a TikTok just like that. No. If you're not educated, you need to be informed. You need to be informed. So only the educated will have that mindset. Okay, in here, here. So education is key. And when even the content, go and be equipped. If you can go to school, it's very important. So education amaka. Dalorin ịma na eme content ụfọdụ na-asị kedu moral kedu message na pass kedu nke nwa ka m jụọ ya some of your content ị na-eme maka ịkụnshi ime ọgụ would you say that you are propagating the idea of poison or something Ganiru? Okay, nke eziokwu na ọ bụrụ na follow my content ị ga-ama na most of content niile mere gbasara ọgwụ ma gịnị mostly fire back to me, and the pure lesson is there is ọgwụ ya. Kama na ihe gbasara kwa ọgwụ ta ka obido juju so na omena o so ihe ndị Igbo ji debode ọ ya African science ọ na-egbu na-edozi so ihe na-akwadowu ndị ahụ na-edozi the disadvantage iwere ya mebi o nwere disadvantage ọ ya reverse. Come and say anything that comes up must surely come down. So ọwụ na iwere ọgwụ mee ihe ọjọọ ọya definitely ọya ihe wudu uri. So I always pass a lesson of ndị na-eji African science eme ihe ọjọọ ọ dịrọ mma, it's going to fire back. So most of my content in na-eme na carry sarcasm. Sarcasm is for people that are so ya then move for the I pass pure message. Move for the hunter now comedy. I'm pass a pure message. Ya. So all the thing. So and that's why content in name I won't make it happen na me nke onye ọzọ. Onwere my niche, onwere be my stuff si abịa. And they believe in my stuff and they nwete like mmadụ 1000 mụtara ya. They make it that thing had okay so fan ghọtara ya. Ọwụ nwere ke mmadụ 80 million mana nwe ghọtara ihe na-eme. So some boss make a will maybe so and currently now let me just say this. Online we can say na ndị Facebook especially chọrọ ka onye ọbụla wụrụ blogger. Can never be me. Nchọrọ wụrụ blogger baba m ga-eme akwemebe that Igbo is something. So nchọrọ wụrụ blogger m ga-emepụta in a very unique way, but that is I know my talent is above. I cannot put on to that extent because maybe na comedy na-eme
maybe people feel na make something then I should now I only upgrade in what I do, look for a way to capture the audience, but for me to change because of pressure. No online when you was in your CH baba anyo na tata o si na nwunye ya ekpuye ịghọtago Jesus ya baba always I cannot do that. Now so na akwa ndị Facebook anyị want to make content. Ọ dị mere engineer respect abnobra tilechi. Strictly content, gaba. And I know it took time to gather that audience because for audience you made 13 minutes video. How not because they know what they are coming to see. So I want to make content. I want to make content. Follow no ha. Oh, unu na esonye ha. Oh ya wana akasi ho bia nwe mekwu more because ihe nda awo obia uti aka no obi si okay you go more than your limit. Okay other so ihe gbasara ọgụ na Facebook ga-emecha kwa mgbe ewucha obie mgbe atọrọ mgbe mere mmadụ atọ ma afọ arrest onye ọnwụ na-ezu ike because so the thing ya begodo na ka eso eme no arrest anyị na Akams ga nọ Akams bụ onye na-eme ife onyonyo Afam Akams on Facebook social media Akams bụ nwa aba and tata ọbịa kwebe niile Gbam ịghọtago Akams enwere ife anyị na-eme ebe a na-akpọ take your time enwere ike ọ bụ na enwe ife ịchọ ikwu nna ajụrọ ma ọ nwee ebe ịchọ ịlụtụsi aka nna ejero ma ọ bụ enwe onye ịchọ ikene ma ọ bụ kpalịa ma ọ drag ya ma ọ bụ nye shout out ma ọ bụ na inwe ndụmọdụ for anybody or upcoming anything ọ bụla ịchọ ikwu a na-ekwutere ebe a gaa n'iru ma ọ bụ nke ekwuru ekwu ịchọkwa ile emphasis on gaa n'iru. Nke beziokwu bụ na ka sikwo na mbụ aha m Akams bụ Afam ori nsi agụtọ nkịtịkịtị gwere na-akpọ nsị a na-apị ọ na-apịa ịghọtago ihe na-emewo ijije ndị Igbo content ndị Igbo and obi dị m ụtọ na kemgbe mewere ndị Igbo be anyị kwa na-eti maka n'obi na-esonye m na-aghọta onye ọnwụ na-ama ma ihe wụ comedy ma ihe wụ comedy related to epic and Igbo kwesị nwa m hụkwanụ m ka m na-eme ya mana yes onye ama ihe ọ na-eme ịghọta so nye na-asị wa ana m akwado ndị niile wụ followers m ndị niile mma m followere m kemgbe Enugu anọ asa 2019 mgbe anyị na-eti mgbu n'ime ọhịa ana m asị Chukwu gozie unu niile ịghọtago na-asị na ya dịrị na mma emekwe m give away mana olukwa elu m ya eme ịghọtago mana wụcha give away ịghọtago wụcha give away onye ọ na ndị isi azụ ahịa n'ime ahịa ebe a ka m si azụ ahịa nke m mbekwa na shop ga-egoro gị biskit ịbịa na nke m inegharị anya ewere m dịkwuo mma onye ọbụla adị happy Jizọs na otuto so ọ ya wa nakwadokwa ndị niile na-achọ ịpụta as content creator ndị niile na-ene m anya na nna akwalite nna awụ motivation ma ọkwa onye ọ na-awụ motivation disi ike nobody is monopoly to this thing. If you believe in yourself baba do something kwado onwe gị ọfụma ịmara ka ndị ọzọ kwado otu a pụta there are stages to this thing ọ bụrụ na maybe because more somebody like a quality I nwere ike mama ebido na shoot content ọ na nwere mama menwe the good equipment ọ ga-ata m anya though ọ wụcha mgbe niile but for the personally ọ ga-ata m anya so igwe 1 igwe 2 if you know you can do it don't relent start doing it especially ndị aba biko ndị aba by biko if you know you want to start content start doing it start it up as anything stop looking yourself like anything make it less and with that inferiority complex yes just start something you know go never anything like online look at trending stuff know how to channel your stuff you gaga all the moment I get many content creators in Aba we are good ọkwa anyị ebidoro bụ Afam Akams bụ Afam onye nwere amamụ dị good na Aba mamụ dị good ma ihe ọ na-eme ka kweta na mụ na ihe ekwugo mụ na ihe relate go on ọda sana na mụ na shoot content na mụ na ekwugo oles na ma oles yotago but ime ha na ịpụtara n'ime mba mụ anyị ga-enwe m problem enwe m that issue so otu akwa ha m n'ọnụ ebe m nọwụ na Gbam ebe a na-ekwu ya Gbam mụ na ya mbaba yotago mụ ba oji ntị ya n'ihe onye mgbe ya mara ugwu ya yotago ọ igwe akpa ntị ekwe nke mere mekwa ọzọ yotago so onye na-akwado ịkwalite ndị na-eme ihe onyonyo na South East and ndị content creators ebe a na-abịa kwuo kwukwenye ka o si wee dị nwekwa onye mkpọrọ iyi mana onye mkpọrọ iyi ya dị otu ahụ ebe Jizọs ndị be anyị na-ekene Akams bụ Afam
unu gee ntị ọfụma unu ga-afụ na ọbịa tell story of resilience mana ịma na ekwusi okwu onye ọbụla ewelu nke favor ya ka ọ welu wee mee reaction video ndị be anyị Afam ka bụ Dr. Chijioke Igwendu Yambaba Odogwu okwu akpụ n'ọnụ na nke ikpeazụ a nwanne ọdịla ụwa ezigbo onye aba ọ ga-adị n'ụbọchị ọzọ ka o mesịa nọ anyị ka bụ ndị Young Content Factory Akams thanks for coming. Peace out.